niile ime aha ikwu na ibe Ukoejirigbacheogige niile ndị niile hụrụ ya n'anya wee na-anabata anyị na mmemme anyị chọrọ ibido ugbu a. Ụka alọtaruo na ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ aka jikwa ya gbachi ngige ya bụ ihe ị ga-efu n'obi ị na-ebe akwa ma ị naghị ebe ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ aka jikwa ya agbachi obi. So biko anyị ga-achọ ka akụkụ okenye from family ya nabata ya ka anyị wee gaa n'ihe anyị na-eme. Akwa na ụnụ na-ebe ọkwa taa ka ụnụ nọ n'ike Ukoejirigbacheogige Chief Aloysius Ezeh ụmụnne gị bụ ndị Umueze ọnaghị ji anya mmiri wee na-anabata gị. Anyị na-asị ka ike anyị dịrị nke ọma n'ime ihe niile nke ị rụrụ ma ihe ndị idegasịara anyị onweghị nke anyị ga-echefu, mana asị na ọ bụ uche Chineke ga-eme. Ọ bụrụ ihe ọ bụ uche mmadụ ma ọ ihe ji ike ga-emete, anyị bụ ụmụnne gị na ụmụ gị ga-emete ya, mana ọ dịgo otu a ọ bụ uche Chineke. Mana ana m ekwu ọkacha nlete ka ị na-eleta ka ha raba ụmụ ogbenye niile. O nweghị onye ga-asị n'ezinụlọ Umueze ọnaghị ma ọ bụ ebe ọbụla n'aka ọkwa na Ọdụnze Aloysius Ezeh anyeghị ya ndụmọdụ bara uru ma ọ bụ tii nke ya n'ụdị ọbụla ka o were hụ na ihe gara ọfụma dịka o metụtara onye ọbụla n'ofu n'ofu. Mana ọ bụ uche gị ga-eme, anyị agaghị abara gị mba. Ọdụnze Chief Aloysius Ezeh ka ije gị nke ọma. Ukoejirigbacheogige ụmụnne gị nọ here biko ihe ugwu ikpeazụ anyị na-akparị na nke ọma. Ihe a jiri sị na a ga-ebu were bịa na họl eze ọnaghị mbọ gbara ka họl ọgwụ mere họl ahịa wuru elu. O nweghị ezinụlọ na-eze ọnaghị na-eriteghị ihe. Biko otu anyị si agba akaebe gị n'ụwa a, otu a ga-esi ga agba ya n'eluigwe. Biko laa nke ọma, gbughere anyị ụzọ ebe ahụ, n'ihi na anyị niile dịkwa ndụ ga-abịa ebe ahụ. Biko mgbe ọbụla ị hụrụ anyị ebe ahụ, ihe ọra ga-abụ nsogbu ga-enọchiri anyị ụzọ, wepụrụ anyị ya ka anyị zuo ike in the bosom of the Lord. Anyị kwere na ọ ga-adị otu a n'aha Jizọs. Amen. Aga m ejere Chimozi, aga m ejere Chimozi, aga m agara Chimozi mgbe dị ndụ n'ime ụwa. Aga m agara Chimozi, ewo aga m ejere Chimozi, aga m agara Chimozi mgbe dị ndụ n'ime ụwa.
enwere m aṅụle n'ụwa oge m nụrụ ka ha na-ekwu wee sị o n'ụlọ Chukwu ekwe m n'otu Chineke na Chineke kenye ya nkasi obi niile n'ihi na site na nkasi obi ahụ nke o nyere anyị ka anyị ji akasi ndị ọzọ niile n'ime mgbagbu ọbụla dịrị ha obi. Ngọzi dịrị Chineke nna nke onye nwe anyị Jesu Kristi. Eji mmiri nsọ agọzi ahụhụ odibo gị bụ Chief Aloysius Chukwudiebere Ezeh. Mmiri nsọ anyị echetara anyị maka baptizim nke John dere banyere ya sị, anyị niile mere baptizim si na baptizim ahụ n'ike na efe nke nna wee bilite n'ọnwụ. Etu akwa ka anyị ga-esi anyị niile mere baptizim n'ime Jesu Kristi si n'ike na efe nke nna wee bilie n'ọnwụ. Etu akwa ka anyị na Kristi dịkọrọ n'otu n'oyi nke ọnwụ ya, anyị na ya ga-adịkọkwa n'otu n'oyi nke mbilite n'ọnwụ ya. Ka anyị rịọ arịrịọ onye nwe anyị ji umeala rịọ ebere gị, were obiọma gị na mkpụrụ obi nke nwa-odibo gị bụ Chief Aloysius Chukwudiebere mekwara ya ebere. Ọ bụrụ na o meghere si na-adịghị ike nke anụ arụ, biko na gbaghara ya, tọpụ ya n'agbụ nke ọnwụ ka ọ gafee na ndụ ebighị ebi. Anyị na-arịọ gị ihe ndị a si na Kristi nwe anyị.
were ọṅụ na-achụ aja masa mana ka anyị wee bụrụ mmadụ ka anyị jigasị nwete n'ihi na a good man, a man of valor, a man of impeccable character, a man you can describe with every other thing that is good except evil. His life here, lifeless. Truly, seriously, when I heard of the death, I cried. My grandmother, and the queen of the world. But I didn't actually get my actually last year. Although I should already have a lawyer, that's all more. Oh, you 1 hour, even if it's not an hour. Yeah, actually, Norma, Chief Aloysius Ezeh, let Norma Chief Aloysius Chukwudiebere Ezeh, whom you have summoned from this world, do not deliver him to the enemy, and do not forget him forever. Bid your holy angels to receive him and bear him to our home in paradise. Since he believed and hope in you, may he not undergo pain of hell. I know that he will. Seeking out the one is so missing one day. Holy Kyrie, not changing all to once or two. Seated no one to one n'anya ndị mmadụ, ọ bụ ntaramahụhụ gara enye ha, mana nwa ihe jupụtara nchekwube ha. Ha tara nwantịntị ahụhụ iji were dị mma, mana ha ga-enweta nnukwu ụgwọ na ya. O leghala ha dịka esi elegha ọlaedo n'ime ọkụ. Ọ narala ha dịka esi anara ihe eji chụrụ ya aja na-arụghị arụ. N'ọdịnihu, ndị ezi omume ga-amụkesi na-efegharị dịka ọmụmụ ọwa dị n'ime ọhịa. Ndị kwerenụ ga-eso ya biri n'ịhụnanya, n'ihi na amara ọma
State&Burial n'ịhụnanya. State&Burial n'ịhụnanya. Etu nna si egosi ụmụ ya ebere ka State&Burial si egosi ndị na-atụrụ ya egwu obiọma, n'ihi na ọ ma ihe yiri ka anyị, ọ ma na anyị bụ nsọ. Mana mmadụ ụbọchị ya niile dịka ahịa ya, ọ na-amụta isi dịka ife osisi n'ime ọhịa. Ozugbo iwu bidoro ugbe, ọ dapụcha, ọnọdụ ya agaghịkwa ahụ. Mana obiọma State&Burial si ebighị ebi n'ebe ndị na-atụghị egwu nọ. Ikpe nkwụmọtọ ya na-ezute ụmụ ụmụ, nchekwa ndị na-edobe ọgbụgba ndụ ya na ndị na-edebe iwu ya. The Gospel of John, chapter 14, verses 1 through 6. N'oge ahụ Jesu gwara ndị ụmụazụ ya sị, jisie ike, obi etila unu eti, kwerenụ na Chineke, kwerekwanụ na m. Ọtụtụ ebe obibi dị n'ụlọ Nna m. Ọ bụrụ na nke a bụ eziokwu, agara m agwa unu, ana m aga ịkwadoro unu ebe unu ga-ebi. Mgbe m gara kwadochara unu ebe unu ga-ebi, aga m abịaghachi ọzọ ịkpọrọ unu, ka mụ na unu wee nọrọ. Oziọma nke oseloa. Norma Chief Aloysius Chukwudiebere Ezeh ka gwa ndị otu polisi kwere gara aga. Just a I'm short of words. I'm not giving you mmiri juru n'ọnụ. Because ọ bụrụ na a na-anwụ ka esi ebi ndụ, echeghị m na Aloysius kwesịrị maka na ndụ ya abụghị ndụ a na-enyo enyo. You know, so many of us live a life. This somehow, you know, in a little higher, you doubt whether that person has feelings like a human being, or whether he is a human being or she is a human being or not. But I don't think God will tell Aloysius. Once he speaks, you see a human being speaking. Once he acts, you see a human being acting. And once he shows his feelings, you see Christ
empathizing inside him unto the humanity. His life is not and cannot be liberated with sympathy. Okay, it's not always sympathizer. He can sympathize with people without doing anything. No, but his life is so empathizing. He puts himself in the shoes of others. All the thing you wear, not onye na onye ọbụla. He will not rest until he has found a cure for your headache. You want a problem, Aloysius will not hesitate to go out of his way, starting his family, just to make sure that each rush. I'm not able to say we did that seriously, I'm my father died, so many things we are said of him, but I don't think I can say much more than what I'm going to say about this man. But there is no time to say those things. Some of these things in money, we say it when the person is alive, so that where he or she is going. It becomes something now that's more about that. But also him as well, Aloysius' life has come to give a message unto the many. His spirit is alive here and active. What cannot be Christian? Christianity is each one give you every day. Christianity is I'm on my region of labor. I'm on the 2000. Christianity is now. You know, when I go to the church, but he is not that way. Even though you may not attribute him or you may not like him to such, active participant in the church, his Christianity and his Christianity is so practical that whosoever that comes in contact with him will be affected. Christianity is so contagious. Among Chineke Maragosi, and actually, now he took that one part of more for the Kahabata, but always only learn. Now, have to go to the boy and then only get that. Makana you cannot say, open the way that you say, because he promised after the great law that I will never destroy the world again. But time shall come when each and every one of us will sit or will stand before the judgment seat of God. I am so happy to stand here and it's a pulpit to talk about this man. And I think the criteria for judgment, that go Matthew 25, from 34 to 45, you will see what God will use in your ear. Go to his house. You can have motion. Or Romaka, Naga school, Nacho and Naga. Go to his house. There are two mirrors in Nacho and Naga. In one way or the other, I'm waking us up. And his arms are wide open to receive. Just like our big God, our big daddy, his arms are wide open to receive. All we are in the Bible to try and go on there. Or because you don't know, I'm not going to go out of this way just to make sure, even the hospital bill, that will become also a sickness unto the sick person. Okay, they come, okay. Sick, but I go to India. I got go to the way. Each one get that. Now, or anything back. Go hospital bill, anything back. Go do okay, okay. Much good in the other money. We will look at money. I am here to say
that this is a good man. I brought up my Anthony, Obodi and I go out watches, na Julius Caesar Mark Antony spoke just like I'm speaking now the funeral of Caesar. I said, "Friends, Romans and countrymen, lend me your ears. I came to bury Caesar, not to praise him." But he eventually ended up praising Caesar. I am not here to praise Aloy, but I am here to extol the virtues he has. Kaya mana mo na nige Nwachukwu no loka. Ebukwela because na mwezo. Ebukwela because aga mwezo. Ebukwela because ya na sana na mwezo mo obrende na hata ya sunu no ojo ota don glory kira. Yende go ya wo. Na ndo aya ime ya make sure that you don't need to work. Maka onwe yi ke no wa ndi ma ha te bogas email cover hey during the time of Christ even when he was feeding he fed the 5,000 he fed the 4,000 he gave so many people life Monday what to Monday Naya even the man and the people of the sacrifice for 70 years he had been there after doing those things may have always woman living it attracted more enemies. And I'm not surprised that all your man Aloysius Chukwudiebere. If I say it, I'm not missing words. But I'm able Okwara. Here I am in and because if you know the type of God you are worshiping, you cannot stop in this battle. Because the battle is of the Lord's. The battle is not of men. Nwachukwu seek a way to educate more. As I did that today, can you handle it to me? Everyone who my man once at a time. She was praising me. She was saying a lot of things about Okwara. Me honey, what's that? Okwara, different Umaka, go here teacher. Ne ku omenka na ibi dia ni chakwatire ku tse na wozo na mwanya ha ukamu ne ya ucha ha ucha ni na anti di de chara ya de he ba ba de ni ya there not surprised not running the story turned upside down. You the mother is a kaisipa or one I don't when I did my dear, no was not a problem. I want to hear you. Or not let me hear you. Or not hear you. This is a woman whom people know very, very well. Now, Bob and what I imagine this one is a move. Oh, look. When they have not caused problem, when I have got a problem, I'm happy today. Anybody that I want to you know, the only she do that is either he is giving admonition or he is quenching a fire that is about to ignite. Aloya I'm not here to praise him, but his action speaks more than he can say. Today, I was a fine boy. One name, one woman, one name, I was again, and
Chinaza, Chimodi, all of you, and I'm better than you today. Your father has left a very big legacy. This legacy, aga ya na anapa onobe keme moya gebite ko na obi ani na aga ya na enda ka onobe ni ba ba chinkete obo mani ne ke ke choke ni ani one way or the other the threat and the character you can only get one or two or even all by the grace of God but the muhim the one na ga atani ni mo nature. Go back to the former life because people are former now because he's no longer here with us. He's no longer with the remains. So let his spirit run over you. Because he is a man of valor. Then it's all a man of valor. What's the weekend? I got my lawyer, I wait what you can't marry my money. You marry them. My mother was sick for a long time. A lawyer was traveling all the way from Lagos down to about the ball of I don't have but on the team of doctors, Yoruba doctors, Renaga, Koga, Rescue, Munye, Mayamuki. All even though now my father was elderly, all Mayako. And who was a good wife, who tried so many times spending heavy money just to make sure that woman got up from her desk. I saw so many people we did it for. And my own and that is the problem we have today. We don't emulate the good things, let them emulate to be our job. Yeah, who knows? It goes. Yeah, by all means. The money they see the hand. For you, look at people cannot come home. If you are, what I mean, people don't know let me tell you, all your people I think God gave him opportunity to amend where there is amendment. All the Lord was off back. But my joy close by 24 hours, 2-4. Oh man, we are coming home. Remember that this was once their friend. So because I get back when I get back I get back because I am a buyer man, you see it again. I tell Father today that I try home, can you look at CKC, I try how I try. Before Sunday, we got be at church. When you look at one okay. One man knows you call. Or my partner we don't know to me. Because now to the time, she was what the instrumental to my becoming a priest. I won't worry about funny one of chapels. Or yeah, my boss is here in the or to for the woman. Your job, I didn't come here to come and I'm not going to pay at all. Maka late Chief Aloysius Chukwudiebere Ezeh. Toke ihe ke n'ọnwụ Kristi bịabatara na ndụ ọhụrụ nke udo na aṅụrị anya dị ọchị dị n'anya.
Biko mee ka ekpere ndị anyị ji ụgbọala na-erute n'ihu gị maka nzọpụta nke odibo gị. Let Nneoma Aloysius Chukwudiebere Ezeh ka Kristi bụrụ ibe were ekpe nwanne anyị ikpe maka na o kwenyere na Kristi bụ nwanne anyị na nzọpụta ya site na Kristi. onye mgbe o kwechara ka etinye na mmọnwụ were ọchịchị ka onye na-efere na wanye maazị na-asị nara nke a rie ya onye niile nke agba arụ ka a ga-edebe onye maka unu. Etu akwakọ si mgbe ha chọrọ nri anyasị o buru iko nsọ ka ọ na-ekele onye ihe maazị ya na-asị dara nke a ma ọ dị ya onye niile nke a dịko nsọ nke ọbara nke ọba ndị ọhụrụ dị enyi ebi a ga-agba ya n'ibe na n'ihi mere ihe mmadụ ga-ewara ncheta na-eme nke a na ncheta nke Dị nwanne cheta nzukọ lekwasịrị n'ụwa niile mee ka ezuo ekele ịhụnanya ya na popu anyị Leo the 14th na bishọp anyị na ndị echilechi niile. Chetakwa odibo gị bụ Aloysius, onye si n'ụwa akpọrọ ka ọ depụta gị, ebe ejikọtara ya na ọgwụgwọ gị na onye nke ọnwụ ya mee ka ya na ya bụrụ otu na mbilite n'ọnwụ ya. Chetakwazi ụmụnna anyị dị nchekwa nke mbilite n'ọnwụ arahụla were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị na-arịọ gị ka inyere anyị n'ebere esoro Mary Maria dị ngọzi nke Chukwu nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstọl dị ngọzi, ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa tụ ụwa keta ebe ndị ebiri ka esorokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi site na ya bụ Kristi na isonye na n'ime ya na-edebe n'otu nke mmụọ ka nsọpụrụ n'otu niile si adịrị gị Chukwu nna ji ike niile site n'ụbọchị ụwa niile. Yesu Kristo ni kwa mazo gị kutoka ndara nke ka ndị unu elekwara na ndị agha kama na kwenke mziki ili kuelewa kutoka nini kutoka kisicho gị bụ onye na chi ebi
iche maka akụkọ aka ebe anụ anyị gbara ọkachasị n'ọnụ ụkọchukwu anyị. Chineke dị otuto n'aha Jizọs. N'otu aka abụọ ka m na-ekele ndị fada bịara ebe a, fada nwa anyị nwoke, fada Chris Ukoejirigbacheogige, onye nke nọ n'isi emume. Gịnị ka anyị na-asị ya? Father, thank you and welcome. And do come again. And do come again. Na-ekele Fada Collins Chukwudibere Ezeh na ya n'aka ekpe. Gịnị ka anyị na-asị ya? Fada Collins bụ onye na-arụ dịka onye nlekọta ndị nke Chineke n'ozi na-ekelekwa seminarị anyị maka Chukwu iwu ọha seminarị ama ya gasị anọ maka mma ya gasị anọ. Yes, he is part of us and one of us. Na-ekele ndị gbara obi n'ọrụ nke Chukwu. Ana m ekele ndị nna ọma. I am happy for you people. Ha si bịa kọmpọtụ onwe ha nọrọ na ihe eji mara ha. Ndị nna ọma, Chineke gọzie ọnụ n'aha Jizọs. Ihe na ụzọ pụrụ iche. Ndị gbaya ha na-eme ọfụma. Ana m ekele Chineke n'inyere anyị ndụ otuto mgbozi anyị onye bụ ọmụmụ ike aka ya ka onye na-emezụta were ekelezikwa ndị fada Lewis, Vice Priest and Co. More especially the presiding minister, Reverend Father Christopher Ukoejirigbacheogige Ezeh Okwara isi n'eziokwu. Nke a gosiri na o mere nna m nke ọma ndị ilu okwu isi na otu a ekele ya soro ọzọ sị ka Chineke gọzie ya ya na ndị fada ya na-ego masị ma na-egozi ha onwe na-enyekwara ha aka vocation. Were na-ekelekwa ndị gbasa ndị onye ọrụ, na-ekelekwasị ndị kwaya ndị nke nwere ukowedopụta na ndị iche. Na-ekelezi ọha eze n'ebe a taa na mgbalị ha niile site n'ike nna m site na ndụmọdụ ha ntụziaka ha na nkasi obi bụ ihe mere ka bee ya bụ ihe ga-emezụta. Ana m asị ka otu ụmụnne anyị n'oge uru anyị asị ka na Chineke ga-enyekwa ndị nke ga-anọ n'oge uru ụlọ ma sị ka ihe ọbụla tụfuru na bee ya. Ana m asị ka Chineke kwachụọ ya mmadụ n'aha Jizọs. Anyị ka ọ dịrị dịka ezigbo otu kwesịrị na mmadụ ụzọ kwesịrị ekwesị. Ya mere ka anyị mee umeala rịọ Chineke ịdịnyere ndụ ka o bilite nwanne anyị na papa anyị onye otu anyị. Let not Aloysius Ezeh, onye na-eru ala anyị ike n'ọnọdụ n'ịsọ ike nke ọzọ, ka o mee ka o si nye n'otu ndị nsọ na ndị niile gara aga, ka o si ebe ihe ka ọ ga-eme ya. Nwanne anyị bụ onye eji ọnwụwapụta, onye ahụ oji, onye na-ekele na ọnụ, na onye bukwara aka ezumeji ahụ ka Chineke onye sonye na nkọwa ka eze ahụ elu na
Aloysius Chukwudiebere Ezeh. Aloysius Ezeh n'ala Chineke o si pụta anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile si na ndụ nke akpọrọgwụ nna anyị Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilite ọ bụkwa onye nke ga-eme ka anya bụ ihe dara ada wee gbanwee wee nye ahụ ya bụsi ihe n'ihi nke a anyị na-eti ahụ nwanne anyị na onye otu anyị Aloysius Ezeh n'ala ka ọ nọ n'udo ya mekwa ka anya bilite ọzọ n'ụbọchị ikpeazụ. Chekwube bịa na the grave side. Chekwube bịa na grave side.
Watch the end of that place. ọbụla nke dị ndụ nke na-etokwa na ma ọ gaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị ebi. Ka gị onye gbara anya mmiri n'ihi ọnwụ Lazarọs hichaa anyị anya mmiri anyị arịọ ọrụ Kristi. Ka gị onye gbara ndị nwụrụ anwụ n'akụkụ nye nwanne na nna anyị Nneọma Aloysius eze ndụ ebi ebi anyị arịọ ọrụ Kristi. Anyị nọ n'uru n'ihi ọnwụ nwanne anyị na nna anyị Nneọma Aloysius Ezeh, ka i jiri okwukwe olileanya nke ndụ ebi ebi kasị anyị obi anyị arịọ gị Kristi. Onye nwe anyị ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka emere nwanne anyị bụ Nneọma Aloysius Chukwudiebere Ezeh. Nke mbụ nwedụbọrọ nwere ka ịma uche gị na-ekwela ka ọ daba n'ahụ dịrị mmehie ya. Nke abụọ, mgbe nwedụbọ gị biri n'ụwa ezi okwukwe jikọrọ na ndị nyekwere mee ka ebere gị sikwa otu ahụ jikọrọ na ndị mmụọ ozi dị n'ụwa ọzọ, onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Nye ezumike ebighị ebi onye nwe anyị. Ka mkpụrụ obi Aloysius, ka mkpụrụ obi ndị otu Kristi kwere n'ụgarị eze. Anyị na-arịọ ka anyị na-echeta mgbe niile na ụbọchị ọnwụ nke anyị na-abịawanye nso. Nye anyị gracia iji kwado maka ụbọchị ikpeazụ ahụ site n'ịdị na-ebi ndị dị mma mgbe niile, ka ọnwụ mberede na ọnwa akwadoghị akwado ghara ikwupudo anyị, kama ka anyị na-eche nche oge niile ka ọ ga-abụ mgbe ọbụla ị kpọrọ anyị oku ka anyị nwee ike iso banye na aṅụrị ahụ dị ebighị ebi n'eluigwe, onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Ka Maria nne nke Chukwu, nne dịkasịrị obi ebere, onye ntasi obi ndị na-eru uju, biko hanye n'aka nwa gị mkpụrụ obi nke nwaodibo gị bụ Nneọma Aloysius Chukwudiebere Ezeh, onye nke ha bugoro ụwa nke a, ka o site n'ekpere gị dịka nne nwee ike iru ọsọ ọsọ n'ụlọ obibi nke ahụ ọ na-atụ anya biri na ya ebighị ebi ebighị ebi. Yeah,
onye isi ndị nna parish bịa nso, isi ndị nna parish bịa nso. Ndị nna ọma, lee onye isi ụlọ nọ nso. Onye isi ndị nna parish. Nwunye ya bịa nso. Onye na-eje all possible, yes, the other side. Nwanne ya nwoke, nwanne ya nwanyị. Ọgọ ya nwoke, ọgọ ya nwanyị. Onye nwere biko ndị ga-ekpochi ndị abịa nso. Ụmụ okorobịa bịa nso. Biko ụmụ okorobịa ga-ekpochi ndị abịa nụ biko. Ndị ga-ekpochi ndị abịa nụ. Onye ga-agụ flood oration ya nọ nso. Onye ga-agụ flood oration nọ nso. The year marked by the event of a 13th eclipse of the sun to the family of late Umueze Ezeh and late Mrs. Enidia Victoria Ezeh of Umueze area of Ogun State. Alongside with him also came three other surviving female children into the same family. He attended his primary education first at County Primary School, Okwara, from standard 1 to 4, and later completed his primary education at St. Barnabas Primary School from standard 5 to 6, where he got his standard 6 certificate. After his primary education, he moved to Aba to stay with his cousin, late Mr. Paul Demba from Rwanda, as a trade apprentice in enamel wealth goods at Okwara, Aba. However, they returned home at the break of the Civil War in 1967 in a race to safeguard their dear lives from the ugly scenes of war. While they were at home during the war period, he continued his business with his master. As at the time he went to Sofia in Agwata local government area of Anambra State to buy goods from one Mr. C. Uba and sold at Oyakoka market. He went later settled by his master at that same time while at home. After the war, he moved back to Aba and formed partners with his cousin, late Mr. Anselm Ukoejirigbacheogige from Umueze, and one other man from Umueze in a company that deals in Pfizer plastic products. He was in charge of procurement of goods. He was so enterprising that at his early stage in business, that one would easily predict him as a prospective successful businessman. It was also his extraordinary exploits in business that earned him accolade among his contemporaries and made him nickname him a Kumeko. As fate may have it, he lived up to billing and soon became a licensed importer who toured round the world in search of businesses as early as 1980 with gladness of his low education. Marital life. As the only son of his parents, he had an early marriage with the support of his parents and got married to his half-wife, Mrs. Antonia Ezeh, Okwara, from whom the music kingdom of Okwara, Akokwa in the year 1969.
They were blessed with 6 surviving children. Demographically, 2 males and 4 females. It was an enviable union characterized with unalloyed love, peace, unity of purpose, understanding, endurance, and mutual tolerance. In fact, they serve as a model marriage couple. He loved and cared for his family and relented no effort in pursuit of their welfare. So we loved, respected, and cherished him as well. He also raised us in the fear of God and instilled discipline and morals and good values in us. Late Aloy was a social animal in his active days. He was always cheerful, jovial, and loved interactions with people. He never believed in solitary lifestyle and so identified with many groups in our town. He belonged to Idaho, the Village Guard Hunters Association of Idaho. He was a great hunter of bush animals and a sniper who hardly missed his target. He was an active member of Umueze and Kingdom Military and Okwara Village Union. He was the chairman for many years. He was also a member of Akokwa Town Union of the old Akokwa clan and the secretary of Okwara Electricity Project Committee that accomplished our electricity project and brought electricity to all nooks and crannies of Akokwa. He was also a member of OB cabinet during the reign of Ezeh where he was conferred with the chieftaincy title Ukoejirigbacheogige of Akokwa. A reward and accolade he aimed for his immense contribution and patriotism to Akokwa nation. His contribution to the aforementioned groups to which he belonged ranked among the best and cannot be emphasized. His religious life. Late Aloysius Ezeh was a devout Christian born immediately in the Roman Catholic faith. He was an active member of the Catholic Men Organization while he worshipped at Christ the King Parish Okwara Akokwa. He supported the church in various ways and defended the church to the best of his ability against infiltration and corruption. His personality, as a Christian, he believed in practical Christianity and good works. He loved humanity and cared for his fellow human beings, most especially the less privileged ones, the downtrodden, to alleviate his suffering and maltreatment in the society. He was an ambassador of peace, unity, justice, and truth, as he was reputed for always taking the side of truth and saying things the way they were without fear or favor. When confronted with any matter, he was a born philanthropist with immense benevolence, who derives special joy in empowering people and sponsoring community projects with all selflessness. In fact, he was a rare combination of virtues, love, peace, humility, endurance, and compassion. Late Aloy was a man of few words, but with profound wisdom. He loved wisdom and knowledge. Little wonder he sponsored all his children and siblings who were willing to be educated, at least a university education. He was also a great historian and had great insight as regards to our culture and tradition. Likewise, as mortals, death, they say, is a necessary and inevitable end. Uko, as he was fondly called, has come to the end of his days on earth and has come to answer the call of his creator back home on the 17th day of February 2025 after a brief illness. We are grateful to God for his grace in the good life you live, the legacy you repeated, the countless lives you have taught, and most especially your good leadership over the family that God entrusted in your hands. We are at the same time being consoled by the good testimonies from people in connection with the life you led while on earth. Uko, you have fought a good fight and finished the race, and now await the crown reserved for the children of God. 2 Timothy 4:7-8. We, your wife, children, sisters, grandchildren, in-laws, kinsmen and friends,
mourn and miss you for the massive impact you had in our lives. Posterity will always remember you for the good legacies you left behind here on earth. We mourn and miss you, but God misses you the most. We pray that God will give us the fortitude to bear in love and grant you eternal rest in the bosom of the Lord, where there is no pain, sickness, but abundance of joy to remain to partner with us. To God be the glory. Adieu, Papa. Adieu, Mama. Adieu, Woko Bioma. We survived our life, Mrs. Antonia. Appreciation. Okay. Appreciation. The family of Chief Aloysius Chukwudiebere Ezeh express our profound gratitude for your prayer, presence, and gift during the burial of our son, brother, uncle, husband, father, and grandfather. Thanks, and God bless you. Signed by Chukwudiebere Ezeh. Ihe nke ebe bụ onye nwe anyị. Ihe nke ebe gị chakwasị ya ka mkpụrụ obi ya zụtara. Ihe nke ebe bụ onye nwe anyị. Nna ọma Chief Aloysius Eze na mkpụrụ onye obodo gara aga. Ka mkpụrụ ga-azụ ike na ndokwa. Onye nwe anyị nọnyere ụlọ. Site n'eze na-abịa nke nna anyị asọ ka Chukwu jikere na-edozie ma zaa ya ekpere nna na nwa na mmụọ nsọ. Ekpere dịrị unu. That is in the night. I will enter his gate with thanksgiving in my heart. I will enter his court with praise. I will say, this is the day that the Lord has made. I will rejoice, for he has made me glad. He has made me glad. He has made me glad. Oh, I am so glad. I will rejoice, for he has made me glad. He has made me glad. oh, I am so glad. I will rejoice, for he has made me glad. oh Lord, you have been so good. You are so good to me. Oh Lord, you are excellent in my life every day. Oh Lord, you have been so good. You are so good to me. Oh Lord, you are excellent in my life every day. Oh Lord, you have been so good. So good. You are so good to me. Oh Lord, you are excellent in my life every day. so good. You are so good to me. Lord, you are excellent in my life. Lift him up. Higher. Oh, lift him up. Higher. Oh, my Lord is good. I will lift him up higher. Anywhere I go, I will lift him up higher. oh, brothers, lift him up. Higher. Oh, lift Jehovah. Hey, my Lord is good. I will lift him up higher. Hey, anywhere I go, I will lift him up higher. Wanna bule